Obi Foreign, and they not met the Pullman. Mana para onu je ti na mma. Onu je ti na mma. Onu je. Mama ta mo ki puru mo ke. Ngini ho ta ma fu na ko so lu so na wa ta na mma mo so bi do si. Igwe bu mma unu to anya mma. Mma unu ko si eke. Akade. Mana wele ko ku igwe bu lu mo ti ha. Unu to mi wo bo. Oge gbogbo ese karo do na chi ndi tu. Mana ndi mozi na katali je kwesi ese karo do. Sana onye pese ka ti si nso. Ese karo do bido wiwo maka na ese dogo. Ese bilo. Ona tola mo bu no ja wo no bu nyakota na nyese. Ya buria. Ibo na tu ndi mozi. Onye bu ka kwese. Opatago basi amba sana kero ya sama bibi ya na kuda etaba na kero dugete na nana oge ne gwiwa Joseph abago Mary na nata nu Mary wete ina Mary di wete bu na Joseph wele na chiku ade na Mary wele na chiku bana mbo pasalo si ili anya na nanya ana tene bazu ndi mmoja kwetito o Mary sama kide kota prima sama kide kota muma sama onye kide mo de kota buese no onye buta buese ka tuwadi na chiwo cholo ka na wete ngozi ebe nke no Mary wete so go ka Mary bale mama na ele mo ji igu ko bale mama mana o basele mama nyiri o buru osia okay, tell all right. I'm going to go. If I'm not falling down, if I'm falling down, I'm going to go. I can see again. Obi Foreign. Thank you. On I know about Weaver. He was there to go for your police. I'm people. I am a rock. Nigeria, Bundi, ọrụ ndị Igbo ọbụ ndị Igbo bara Nigeria na mmanwụ ọgụ egwu oge gbogbo ime abụrụ Nigeria ma obu na-eke Awụsa biri ọnwebe
ndị Igbo n'ọlọ nwebe Yoruba n'ọlọ nwebe ma nwoke ma agbọghọ ji lụga dị n'ọnya na-achị ndị isi ojii ọ bụrụ ukwu na Elizabeth ka nyanya na n'obi egwu ma ọ dịrị ga agba trafik nwaọdịchọ dị nnekwu nna m dị na-esi nele o nwere onye ile ịmalime awụsa dị nalazi ka isi enye obulo n'anụ ugwu aka ndị Igbo akwụtara ọzịa ndị na akụkọ nwa n'ọtọrọ aka mmegbu na-emegbu ndị Igbo na-ewutu egwu manụ ndị ọbụla ọ ga-edetabe na Biafra ka n'ọrụ ero ego jiri ọwa n'ọdị ogologo ebe ga-agbagoteke ịma na ego dure na-ejere iwepụtara gọvanọ ọdịdị n'ọmụrụ agụrụ egwu onye ọzọ bụ Chibana Nwamuleri Ọkaba mụrụ Thank you. I'm not looking now.